Naija. Make you pack your load and go. Corruption, you don finish Naija. Make you pack your load and go. Corruption, you don finish Naija. Make you pack your load and go. A cry for the nation, Nigeria. For wetin corruption don do Nigeria. Corruption don finish Nigeria. I dey ask corruption make im pack im load and go out of Naija, because we no need am anymore for inside Nigeria. Let's go! Corruption, pack your load and go. We no need you anymore. We no want you anymore. Oh. For inside Nigeria, you don finish Naija. Corruption, oh. Make you pack your load and go. Oh, Baba God, oh. We dey beg you, Papa. Make you send your angels, Papa. Make dem come rescue Nigeria from hands of corruption, Papa. They don finish Nigeria, oh. Nigeria don chakara. Nigeria don finish, Papa. Nigeria don termine. Nigeria don kaput, oh. Because of corruption, Papa. Everywhere don chakara. In the time of election, they go come down to us. Na so dem dey go promise you. They go promise everything. But after the election, you no go see them again. No. They go begin dey pack money. Go down for Igbo land. If you come inside Nigeria, no story wey you no go hear. Monkey dey carry money. Python dey swallow money. Everything dey happen for Naija because of corruption. Corruption, you don finish Naija. Pack your load. Make you pack your load and You go. no need you Corruption, you don anymore. finish You Naija. no want you Make you anymore. pack your load and go. Corruption, pack your load and go. Corruption, you don finish Naija. Corruption, pack your load and Make you go. pack your load and go. You don finish Nigeria. Corruption, you don finish Naija. You don finish Naija. Make you pack your load and go. Make you pack your load and Corruption, you don go. finish Naija. You no need you Make you anymore. pack Pack your load and go. We get three refineries for inside Nigeria. Out of the three, no one dey work today. We get for Port Harcourt, we get for Warri, we get for Kaduna, but no one dey work today because of corruption. Dem dey carry our oil. Dem go expect am go oyibo man country after dem refine am finish, broda. Dem go import am back to us because of corruption, broda. Dem no wan repair our own refinery wey we get inside Naija because of corruption o. Dem don sell petrochemical, Nigerian Petrochemical wey dey for Rivers State, broda. Dem don sell am, broda. Because of corruption o. They privatize NEPA. They come do am baptism o. Come say na power holdings o. Na so they come dey hold the light more. Because of corruption, they come give am say na power holdings. They come dey hold the light o. Oh, corruption o. Make you pack your load and go. Children go go school finish after university o, after many years for university, dem no go see job to do because of corruption o. E don finish Nigeria. Corruption, Corruption. you don finish Naija. Pack your load and go. Make you pack your load and go. We no want any more for Corruption, you Naija. don finish Naija. Make you pack your load and go. Make you pack your load and go. Corruption o, pack your load and go. Corruption, you don finish Naija. Pack your load Make you o. pack your load and go. We no need you Corruption, anymore you don finish Naija. for inside Nigeria. Make you pack your load and go. Pack your load and waka Corruption, you don eh. finish Naija. We no want you anymore. Pack your load and go. If you come inside Nigeria, na so document dey lost anyhow o. Document dey lost, important document, na so dem dey lost o. When they say this one lost, we no go fit stress am again. Na so we go hear am o. Na so e go end like that. If you come inside Nigeria, mama dey cry, pikin dey cry, papa dey cry because of hardship o. If you go all over the world, Nigerian youths don scatter all over the world o because of hardship. They go go school for Naija. After going university, some go carry okada, brother. Some go dey do conductor because of corruption. You don finish Naija. Look at the dollars yo. E don climb the iroko tree. Pounds don climb iroko tree. Euro of yesterday nko? Our naira dey sink every day because of corruption. Among all the oil nation, na we be number six oil producing country, brother, but na we dey suffer pass. They say we be giant of Africa, but we dey suffer. Oh, corruption, wetin we do you, corruption? Make you pack your load and go. Pack your load o, we no want you anymore. Corruption, Corruption. you don finish Naija. You don finish Naija. Make you pack your load and Our go. president is corrupt Corruption, o. you don finish Naija. Vice president nko? Make you pack your load and go. Governors corrupt Corruption, you o. don finish Naija. Nigeria police nko? Make you pack your load and go. Army corrupt Corruption, you don o. finish Naija. Navy corrupt Make you o. pack your load and go. Corruption Corruption, you o. don finish Naija. Make you pack your load and go. Make you pack your load and go. Corruption o, pack your load and go. Corruption, you don finish Naija. Pack your load Make o. you pack your load and your load and go.